and a woman, a married couple, got down on Facebook and begin to tell the world how she used to sleep with her husband. Na kambo ya ji mari onu tari na ota bu hatu. No nu ya na esi isi. No kiss bu hesisi ya. Are you mad? Are you stupid? Are you a demon? Amen. Gene monte. Gene monte. Onwe nwa ba na aza okwu atu egwu. Maka magom na nka nkwuru kita ga pụta ife ọzọ. It does not matter. Listen. Ebiko onye ọbụla ma onye a na-akpọ bro Joromo Ogbonna na Nnewi nwere ministry. Ya na fada nwe ebe Joy. Biko were ozi a zigara m ha. Gwa na asị na ha na-abụ a hypocrite. Two of them are hypocrites. Before unu mejupụta n'ike nke mmụọ nsọ, mana kịta unu mejupụta n'ike nke anya ukwu, unu mejupụta n'ike nke envy, unu mejupụta n'ike nke backbiting, unu mejupụta n'ike nke blackmail. Yes, unu mejupụta n'ike nke psychopaths asịrị. Ya bụrụ okwu Chukwu ga na-egwu raw salvation ga na-preach ndị mmadụ. You dey discuss with your fellow brother. As ka njọ gị isi na nwanyị pụta si na di ya sebeghị eze si soji nuo ya na oke isibeghị ya. Nwanyị ahụ mere arụ. Ọ na nwoke kwesịghị isa eze? Yes. Ọ na nwoke kwesịghị isa eze? Nwanyị batara azụ di ya chọrọ ikpe aka n'abalị ọjụ. Nwanyị ahụ mere ọfụma. Nwoke na-apụta nwunye emetụ ya aka di ma na-ajụ o mere ọfụma. Asị ka njụ unu na human rights ụmụ nwaanyị na-eje asị na di ya mere ha nke a mee ha nke ọzọ. Na human rights ụmụ nwoke na-asị na di ya mere nke a mee ha nke ọzọ. Unu ekwugo maka ya? Na kọọtụ nwaanyị na-ebu di ya eje na o mere nke a mee, unu ekwugo maka ndị kọọtụ? Unu ekwugo maka ndị kọọtụ? Unu envy and jealousy. Bible mee ka mara exposing it will flee away. Ọsị gị guzobe mmehie. Ebuka Obi na-expose sin. Ọ na onye bịa ka o mee expose so that the sin will, so that the man will flee away. Unu na-ezo gu na-ezo. Ana be you confession. Bro Joromo Ogbonna ka njụọ gị. Nwa agbọghọ bịa sị gị na nwoke ya rarị ya. Kego sa togo na ntị. Ọ dịkọ na togo ụtọ. Fada nwa ebe nwaanyị bịa sị gị na nwoke ya rarị ya. Agwa na togo ụtọ confession. Ana confess gị. Ala nwaanyị ala nwoke ebena ọ na-atọ gị ụtọ abi. Mgbe ahụ si stand na chọọchị bro Joromo Ogbonna bịa sị gị na nwoke lara ya ọ private ka ọwụ public maka na ntị gị anụ gị. Iwe hypocrite. Iwe hypocrite. Holy Spirit anọzi n'ime unu. Ihe nọ n'ime unu wu backbiting, envy, jealousy, blackmail, manipulation. Onye juru n'ime unu empty vessels. Unu debe ahụ bro Joromo Ogbonna pụta one day na ndị na-ekwupụta ndị fada na everybody is men of God. Everyone is men of God. I am called. Chukwu kpọrọ onye ọbụla oku. Chukwu kpọrọ ọkwa akpọrọ m unu na-eme mpụ, unu na-eme arụ. Were Bible kpuchie nju unu. Psychopaths everywhere. Zigara bro Joromo Ogbonna ozi a si na a psychopath and a hypocrite. Ina asị ndị na-apụta na Facebook egwu kpọọ Ebuka Obi afa si na ministry Ebuka Obi ga-egwu that thing. I want na Facebook. Hypocrite.